Eyo, na-ekwu na ana m anụ. Onye Igbo, onye e ji asụsụ Igbo wee mara, onye ji ọjị akpọku chi ya, ndị nna nna ya na ndị na-emere ya ihe, dimkpa e bere ugwu. Onye Igbo, ịgba mbọ bụ aha gị ọzọ. Ị naghị ekweta na ọ gwụla ganye n'ezie na ọ gwụ. Ego na-erubere gị isi maka na ị ma ka e si akpata ya. Onye Igbo, nlecha gị ebidoghị taa. Ọtanjele, uli na uhie na-agba akaebe. Nwunye gị bụ enenebe eje ọrụ. Usekwu doro ya anya nke ọma. Osodieme ka ị na-akpọ ya maka na ọ naghị akwụ ofu ebe ekiri mmọnwụ. Onye Igbo, nri gị bụ nri ndị eze. Ị ma ka e si atụ ndụ mmanụ. Ị na-elu ụtara, ọ na-ada gbim n'akpịrị. Ite mmanya anọrọ n'akụkụ gị na-eche mgbe oge ya ga-eru. Onye Igbo, ị bụ ome ka agụ. Agụ na-egbu n'osisi, n'ala ma n'ikuku. Ije agụ bụ ije ngala. Ọ bụ ije onye Igbo maka na onwe gị juru gị afọ. Onye Igbo, mma gị na-ewute ndị iro gị. Mbọ ha niile bụ ịkpụ gị n'ala. Mana chi gị so gị aga. Maka na ya bụ onye kere akụ oyibo ga-ekunye ya mmiri ọ ga-aṅụ. Onye Igbo, ị bụ agụ. Echezọkwana ihe i ji ama mma bụ nke chi kere gị zoro n'ime asụsụ gị. Ụmụ gị bụ ike gị. Kụziere ha asụsụ i ji bụrụ odogwu. Maka na agụ anaghị amụ nwa a na-enyo enyo ma o yiri agụ. Nwa agụ na-eme ka nna ya. Onye Igbo, kụziere nwa gị asụsụ Igbo.